If you go the main reason why so many ndebụ pastors were the wise. Yes. Even the saying that so many the pastors were the wise more than so many native doctor because education matters. N'ezie mmiri mmụọ ka ọ bụ mmụọ mmiri afọ anya ka a kpọrọ jebe ebe na okuchiri. Ma na ihe abụọ ọnwụnwa no setup no mockery. Kakuru soro ha jebe na ya mmiri chakan ọ dị ka ebe gozi oke gụrụ egwu baba no balu we ọ dị ka o jere chọọchị yo ewo baba na balu we ọ dị ka mere travel ewo baba na balu we ọ dị ka ọ na-ararụ ụra Chineke m obi n'ihe ihe jamara dị ka eruo ị na-ayọ chakam ị na-akpọ Baal na-ene gị Oga, when you want to mock Baal, when you want to mock your chi will disappoint you. You never mock your chi. Mommy for Anya or mommy half for Anya because I'm more so I never see mommy since in my life. So I go from mommy I have for Anya mommy. And you want to mock your own chi. No, it's not even the dog gache. That is why people hate me. I didn't like about the wisdom. That is why the dog gache and they are going to tell man and they say we man, you have wisdom, and they want you to apply wisdom. In a expect that chili, they're zogging when you are the one that want to mock your chi. What did you supposed to do? He was even by him that you throw them challenge. Guy, I'm okay now. It jam was not logic, not go and watch so now. So whatever a man, na yochuku, nyamu and that knowledge and understanding. If you show whether you do that, or the logic, give yourself better a drop with yourself. Why I can do a man with wisdom. Pastors, they want wisdom, kind of native doctors. Oh, no, pastor, okay, what we do here, but the first quotation you throw people, I said, do not tempt the Lord thy God. Or Sapere Genesis, but then Revelation, Sarah Malachi. Oh, your Bible quotation about new also. But again, all I say, do not tempt the Lord their God. That now, when Jesus Christ made that fasting and prayer 40 days and 40 nights. Oh, where, but I will see, Imani, Papa Chineke, must never where would you? Or where's I, where say, only why we're see ya, Epensu, Gamonazo, get behind me, Magetta worry, ya, Marco also, Negari, and one year when you know, onions up, Otage, Omoma. If you quotation that, it's your life in so many places. Oh, but Jesus also, I brought one money. Equals to make it, Imani, but Chineke, Mbuo, cover bread, I have never name of 40 days and 40 nights. I go now. Oh, I see ya. Get become na zoo. What's your bobo? In the war, Yana, who so. Nega young, one young wagon on young Zopotagi. Oh, I'm not a pastor if I go you go to here. Give Mazebu Mmuo for Anya. Osbana, I said, be I your Bokora. He was able Habra. Na chiga ni mayo na anything ka chigi puta in duress. Na chiga na ha puta in time of duress. Na chigi na puta mgbe iye a na-enwe ihe na sacrifice na achụ aja na amụ ọkụ na amụ aga amụ incense ana amụ incense na amụ incense na amụ incense ana amụ na akụ na egwu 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 na egwu ndị mmụọ ana akụ egwu akpọgide egwu incense na egwu guy I dey spiritual but also no the spiritual amana nke anyị bụ spiritual na tarachi I were incense mmụọ ọma bụ endurance akụgide egwu egwu aba na spiritual realm ba sokuo ihe ahụ na akpọ begani ehonie. And then when the time I okuchi, already it got a duffun ka duffel back boy. Gaburu with you. She got a leggy because of go AK-47 out of a police. Catching Zoisi, can't was say what a chigi, 1 million euro. Now, what a chiga, what about Nimoro? And when the time I okuchi, into the moment, and I'm happy in duress. Yeah, book quotation they got. There is time we call our she not endurance. My chick cannot come out now because oh you gotta be siapota. She are not even mutango. Nenyogi. Correct die kulo. Isn't time I am Johnny Mutango. Ora ganta. Piatam. Was one on no America ye, Nande Buebwe. Ome pumwe ekulo pumwe we nyo we fun mmiri ka mmiri ji oyoko chaka echoko ekulo puta ka agba ganchi
Ekulo pụta ịmara ahụ maka na anwe mockery. Ekulo pụta ka agba ganchi chakara ekulo pụta ka agba ganchi ka disgrace ye gị. Ngwa, let me give you example of ndị pastor nwere wisdom. Mgbe Mathias Ezeaku throw a very heavy challenge na Ọnịcha, kwuo date, kwuo time, kwuo venue. Mgbe pastor nwere 1 minute na Ọnịcha ka ọ bịa ka ọ bịa mee onye ngwọrọ ka ọ gaa ije ma onye isi ka ọfụsụ ka o mee perform kwere miracle ka akpọtara ndị abụrịl ndị adịbe miracle ya ndị kụrụ ngwọrọ ya ndị dị disabled. Akacha date oru mgbe ahụ nwoke mmadụ pịa fonu ya aka na red button kpụnwee fonu nyụọ akpọ enu ụkpana ndị ọcha bịakwa aka na ọfịs pastor wee tụrụ ha challenge si ya, go and tell Mathias. It is written, do not tempt the Lord thy God. Mathias nari Mathias wee chee pastor from 1918 January. Pastor, where I can never come out on your own time. My God does not perform on your own time. My God is not a duress God. You cannot force my God to come and perform in the time like this. He cannot form my God is a jealous God. Hey, kita can go back pastor. Pastor, were nya swallow everything, swallow shame. Those who way to avoid public disgrace. Open a pastor happened because pastor man no when you no work or perform miracle. Now can the real people because I waga wenala. Oh, in fact, it was remain. Let me give you an example again. Brother Chibo John Jerry wherever Mathias is here, we are teaching hospital. Can go see in the Chineke Bororia, nde my Jesus Bororia, nde Chim Bororia. I can't date time avenue. Mathias who teaching hospital. Na ne we na-echem bro Chibo na wara onwe na Free State ọ na-ere n'Enugu na market onwe ala na market onwe ada-eche Chibo na-ere onwe ala n'Enugu ada-eche Chibo na-ere ala na Gende Millennium Park na-ere onwe ala mekichara onwe ego fụzie mgbe Mathias bazi nọcha anwụ chagide Mathias chabie kebụl Mathias wuri iwe kpọkọrọ ndị otu ala Chibo wee kpokpokpo aka mmọnwụ na mgbede wee sị Mathias, listen, let me tell you, there is no way you will tell me that my God does not heal the sick and raise the dead and make the blind to see and make the lame to walk. My God do it on his own time. That is that Bible says, "Omewa ya, Jiyabani si ya mewa ya, onye neme mo mewo ya, omere ya n'oge ya, ọ bụrụ n'oge nke gị. Ọ bụrụ n'oge nke ndị udo ga-achị ka chiri ya eme ihe ahụ chọrọ ime na ha ya apụ ya sị ya ọwụrụ here na ha ga-apụ chima abụrụ chi ya na-agwara abacha mmụọ mmiri abụrụ anya nye wena gị wena this my analysis. Eburu my friend, I swear to God, if I did not tell you the truth in the public, call me a bingo. My father made ihe ọjọọ kịta mma gwa nye because gịnị ihe anyị fụrụ na-ewu na social media ọ bụrụ na private so ọ gba na social media anya apịasuo gị na social media jee mụọ ihe na-akpọ wisdom. Pastors nwere wisdom more than native doctor. Nwa manaria ekulo nnukwu nwaanyị ọmalobi nwa nnukwu nwaanyị ekulo na agbara otu gbara ọzọ ugboro asaa ekulo nnukwu nwaanyị ala na-azụ nwa ọmụma asarụ nwaanyị manarịa ọmalobi ụmụ ya ebute ekwulo ekwulo ọnwa na-ekwu ọmbụ nwa na-ebeta ọmbụ nwa na-ekwu ọmbụ nwa na-ebeta ekwulo agadi ibu ala na-azụ nwa
nnukwu nwaanyị ekwulo ekwulo ana m akpọ gị bịakwanụ ndị otu ihe ndị na-eri ka nye gị ihe na-eri eze nwaanyị oke mmụọ dịka m na-akpọ bịakwanụ za m abatago m anọ m n'obi na akwa ọra ka m nọkwa bịakwanụ za m ọ bụ nwa na-ebi ewekwana m iwe agbakọta m nkịtị ọ bụrụ na m agara ụlọ ụtụtụ tata iwetakwana m iwe m na-ewetakwa ihe na-eri ewu aka m na-akpọ ịpụta ka mepụta m iru mepụtakwa m iru jiokwa ihe ji buru isi ekwere ka ile mee m dịka m na-akpọ ka ịpụta ite pụta ite pụta ite pụta ite oke mmụọ pụta ite pụta ite pụta ite oke mmụọ oke mmụọ oke mmụọ oke mmụọ oke mmụọ oke mmụọ agadi igwe oke mmụọ oke mmụọ pụta ite Bịa ka anyị n'ọda tent na anyị fụna na ọwụ ọkụ. ejiri m ọkụkọ n'aka ma ihe ebi ọnọdụ na-afụ na nwere ihe nji n'aka mana ife akpa anya chitekwa azụ ma ọpụta gị I am here to plead to our able governor, Professor Mathias Ezeaku, and the entire Anambra, all the Anambrans, that I'm very sorry because I didn't know how the law works. But now that I've realized and I've known, I promise that I will never practice or make such a mistake again in going to the river to do any sacrifice. That's my promise. I pleaded that if there is a means of forgiveness, I pleaded to our able governor, Professor Ezeaku and the whole Anambra State government, they should please pardon me for this one, for these mistakes. I cannot do it again. That's my promise. How about all those